ya ka ị na-eme maazị ya ka ị na-eme ya ka ị na-eme maazị ya ka ị na-eme maazị ya gazie oke mmụọ aha mmụọ Ọzọdimgba na ndị Izọgụ ka bụ oke mmọnwụ ka ọ wụ mmọnwụ eji aga mba ọya ka ị na-eme ya gazie maazị maazị ka aha mmọnwụ ya ka ị na-eme ka aha mmọnwụ maazị anyị ahụkwana n'ahụ a dịka onye ọbụla si wee mara gị n'ọgụ a nke mbụ na arọ ndị Izọgụ ọkwa ya asị ka ịgwa anyị ka ike eji ahụ a ga-esi wee dị
steji ahụ ọ mara mma ọ bụrụ n'ụzọ n'ụtụtụ mgbe tawa otu a ka ọ dị maazị wee na-enezi anya na ihe na-abata n'ime jupụtara n'ọnwụ otu a ka ọ dị ọ bụ maazị mmemme tọrọ ntọala ka ọ bụrụ ihe nṅomi ka ndị mmadụ bịa mụta ihe n'ime ya otu a ka ọ dị ide m aghara otu a ka ọ dị ọ bụ ihe na-enye ọṅụ otu a ka ọ dị o n'izu ọgụ anyị na-asị ka nka kawa nọ maazị ọ ga-adịrị onye ọbụla mma ọ ga-adịrị gị na mma aga mgbe ahụ gara aga anyị hụrụ gị ahụ nke ọzọ anyị hụkwa gị nkwa gị n'ahụ a ga-ahụkwa gị n'ahụ ọzọ otu a ka ọ dị maazị otu a ka ọ dị iru otu uke na-ekele gị maazị ya ọ gazie ndị niile ewu ndị Naijiria ga-ele ihe anọ na mba ofesi na-asị gị na ya ọ gazie otu a ka ọ dị ngwongwo juru ọgwụ mụnwa ka a na-akpọ ngwongwo juru ọgwụ na ndị Izọgụ Obi Tiger n'Izọgụ Obi Tiger n'Izọgụ Igwe anyị danda na ndị Izọgụ ọnwa aka a na-akpọ igwe anyị danda Izọgụ na ndị a ka eme nnukwu mmọnwụ na-eme maazị ndewo biko a sị ka amata onye ewo
Ocean is onye ọma na South. Otu aka ọ dị ya maka ndị ga-ele ya outside country because na YouTube ka anyị na-eti ya asị ka mara ka Ikeji otu ọ dị gị n'obi n'ahụ a. Nwanne Ikeji wụrụ onye obiọma ka ọ wụ mana ndị aghọtaghị obi ọ dịna ka onwe dị n'ime ya onye ihe na-akụ nyiwe ya Ikeji wụrụ obiọma n'anya ha na-arị anya ndị mbakasite ndị izu ọgụ nọ n'ime ya gọtakọ ihe nganga and Ikeji enweghị ike igwe ọgụ n'ụwa ogbu oche n'izu ọgụ ana m efere enu every year maka Ikeji so biko ndụmọdụ na-enye onye ọ na biko onye anụ n'ọgụ onye emeghị na ihe ihe obiọma ka ọ wụ Ocean izu ọgụ nwanne m onye ọma na South ụwa niile na-ekene gị maazị otu aka ọ dị Okay, man. You go be the Atamazio, asị ya gazie maazị. Good evening, sir. I think I'm at onye wota. Otu aka ọ dị ka aha na-etukwa n'oge maazị. Otu aka ọ dị maazị anyị nwere ihe na-eme na asị ka anyị mara ka ego obi dị gị n'Ikeji a. Otu aka ọ dị. Otu aka ọ dị maazị. So anyị na-ajụ gị ke ndụmọdụ na-ahapụrụ ụmụ okorobịa n'Ikeji izu ọgụ a.
maazị biko asị ka anyị maa ka ọ dị gị n'Ikeji a anyị hụrụ igwe mmadụ na-eso gị n'Ikeji a anyị mara na ọṅụ dị biko maazị kọwara ndị mmadụ onye ewu otu maazị biko kọwatụrụ ndị mmadụ onye ewu maazị otu a ka ọ dị otu a ka ọ dị ee oke mmadụ otu a ka ọ dị maazị biko kọwatụrụ anyị onye ewu biko aha mmọnwụ na ogene biko ke ndụmọdụ nwere ike hapụrụ ndị mmadụ n'Ikeji a Ikeji ihe obi aṅụrị otu aka ọ dị ọya obi aṅụrị a na-eme ihe otu aka ọ dị obi aṅụrị onye na-agụ mere agụ mere na-eri ya na-eri otu aka ọ dị na-eme ụmụ nwaanyị nwere obi aṅụrị otu aka ọ dị Ikeji abụghị ọjọọ ya obi aṅụrị ọ gazie maazị oke aha mmọnwụ a maazị ego oyibo n'izu ọgụ ego oyibo otu aka ọ dị ego oyibo ya ka ị na-eme ego oyibo maazị o mmụọ na mma ego oyibo ọ maazị onye amị maazị onye amị izu ọgụ ya ka ị na-eme eme ya na mmekwu onye amị ya ka ị na-eme onye amị izu ọgụ maazị Godebesa asị ka ịgwata anyị onye wụta otu a ka ọ dị maazị ka ị nwere ike ịgwa ya maka Ikeji izu ọgụ a Ikeji izu ọgụ a bụ mmemme anyị na-eme every April kasị omenala ndị dịrị ndị na-eme ka a nọkwa nkịta na-enwere aṅụrị nke ndụmọdụ na-ahapụrụ ụmụ okorobịa ndụmọdụ na-ahapụrụ ụmụ okorobịa bụ ka ha were ya nwa ya maka na ihe na-atọ ụtọ na-egbu otu a ka ọ dị ka ha were ya nwa ya maka na anyị eji ọgwụ eme mmiri nke anyị na-emebi nwanne maazị anyị sị ya gazie ọ ga-adịrị gị na mma maazị oke ọgọ
mere biko gwata ya onye nwe maazị ngwongwo izu ọgụ biko ke ndụmọdụ ga-ahapụrụ ụmụ okorobịa ndị na-ele ihe a ndụmọdụ ga-enye onye ọ na-atọrọ nkwụcha onye ọ na-achọ n'ibi ya okwu onye ọ na-agwere udo were eme ya ngwongwo izu ọgụ ngwongwo maazị mụọ na mma emerụ n'izu ọgụ nwanne mmadụ ka eke o mere